katama iwe ọ bụ na onye na-eme n'elu nye jụkwa chi ya jụjụ ya ebe ejebeli ijolu wemụ na-ewu ojijejije ka alaeze okeke n'elu n'anya kpọtụrụ eze haba yekwe anya oji ezulu Igbo niile yekwe anya agbago agụ na-asa mmiri na-asa ya ka njikwa unu ebube agụ onya na-eche ome ibe jide ogo n'elu ili nne m agbago m na agwọ n'olu ibi ya n'ọdụ ya ga-apụtalili ya n'ọnụ ka m na-akọwara ụwa arọ ngalala ebuwa nna m agwa n'elu enyi ya anya ọlịmaka nna akụzi n'egwu ebili ndị anyị na-abaghị nwere ebili nwere ụyọrọ n'egwu a anabasigokwa eni unu na-esi ngọ ajụjụ ka nna na-ekwu okwu galala egwu na nna m ejere na-anọ m na-egwu na-anọ m na-egwu Prọfet Aruvaluezeama ọbọ ndị isi ya na-agọlụ gị gị na ndị egwu gị bụ ọbọ ogologo ndụ na-arụsi ike n'ọrụ kwali naanị ụgwọ ma na-akpọrọ n'ụlọ ewe egwu onye egwunye n'ụbọchị tata ụbọchị bụrụ na-eke kedu na ebe anyị na-eje n'egwu ebe anyị na-akpọ ya n'itata ekwube ekwube na Anaku n'azụ eke Anaku ogbe ka anyị na-eje Anaku ogbe ka anyị na-ejebere tata ụbọchị bụrụ na-eke ọghara na-enwayọ ma tupu ịlụwa nna ị ga-enwetalila agba ezu n'ọma mbala ọ na-ebe ezu n'ọma mbala egwu abịa ọ na-ebe ezu n'ọma mbala egwu bịaligbo ya bụ Anaku ogbe ka anyị na-eje eje tata ibe niile na-emela Anaku ogbe ibe anyị ike n'elu unu ya bụ ekwatu n'anyị anyị bịara ka anyị nala ọda ewe nne m ewe ngalala egwe na nna m gwara wee tụzi ya unu ebe ọ bụ na ibe dị na Anaku ogbe ekwe gbadogo n'ọbịbịa anyị bịa anyị kene mmụọ niile nọ na Anaku ekwensu Anaku ube ya egwu bịara ibu unu egwu a na-atụrụkwa bụ okpuru ụzọ oke alụsi oke osisi kwujula ezi na-eli apa mma gị ka anyị na-akpọ ite alụsi ozi Igbo ndụ na Anaku alụsi na-eje ọgwụ emeli ya ekwensu Anaku ilili nne m na anyị alụsudo na Anaku bịa wele ekene ndị anyị wudeli na mba mmadụ erike ekweni alụsudo bụ na-enye nwa ewuwa egwu bịalibu unu egwu nwe na-eje ogene egwu na-akpọkwu ọrọbụ ibe dị na mba na-eyeli mba nli alụsi ono na nna alụsi ono bịadụ na gị nwe egwu ozi emene nzukọ ma
onye nọ n'ogbo okwu ụmụ ụwa okwu na-eli ya ajụjụ ka nna ajụ unu onye nna ya nọ n'ọgba ya ayo na-eli nwa ya ka nna ajụ unu ya wee wodezi ibe niile na-emela na ibe anyị kenele unu n'ovu n'ovu agagudo na-eghali ibi ya Anaku erike ibe Anaku nwere bara ụba na-agụ ahụ ọnụ awụwa mama holini na o nwere onye anyị lọgwubeli wee jebe nna ya dịbụdo oke nwa anyị ji jebe nna mama m obuchi Chukwu ebuka Chukwu Emeka onye ike ngana nago egwu galikunu oke nmasị azụ n'ọba nne ya na-abụ arụbila gbuo na mmadụ ka eji eje obodo ana mmadụ bụ na-abịa zụrụ n'azụ mmadụ bụ na-abịa zụrụ azụ onye ka a na-etu dọkịta bushu landa bushu bịa yili mụ na mmọnwụ mmanwa na-akara ijele aka n'elu anya ọ bụrụ ijele kasị mmanwụ ọgba na ode njiji kasị mmanwụ katama obele onye meli na ode njiji ọ bụrụ mmanwụ na-eli arụbinagu bịa yili mụ na ibe esi oge osima dịka anyị na-agbalụ ụlọ amụ dọkịta bushu anyị na-akọwalụ oke nwa alụsị omelebele nwa mmadụ nwa m ndị Anaku nne ya mụrụ ya nne ya gbalịrị ya aka ebe too ka nwa si eto n'ụwa Nwachukwu ga-egwiwe onye ga-abụ ọ bụrụ akwụkwọ oge esi agụ akwụkwọ kwụsị ya agbago m n'ọtụtụ oge mmadụ kwụsị akwụkwọ ọrụzi n'ụlọ oyibo chọrọ ibe ọzọ ọ ga-eme ya bụ nwa m bushu wee bunye ya wee jebe ụlọ oyibo mana amarịba ama ya bụ nke ikpeazụzi na ojele ebe dị n'iche n'iche o megwuru okolobịa ka esi eme nna machi onye dị n'izuzu eziokwu n'ikpe a na-akwakwuru ọnwa na-akwakwuru ikpuchi ezi ebe nwa m bushu wee lụsi ya asa ya ebe abụ ka ọ dị wee jọọ abịa wine wee mụsị ya abịa wine wee bido gị ya tata ọ na-emezi ọtụtụ bizinesi dị n'iche n'iche ọ nọkwu na transport moto na-agba n'okporo ụzọ a na-agụ ọgwụ ọnụ ndị ọ na-enyezi nleta takarịrị akarị ndị ọ zụrụ bara ụba ndị dịgoro fri ndị ọzọ onye ka nji na-agba ọkpụkpụ gama oge ga-esikwa nini na nwa ụkana na-arọ na nwa m wee na-eme iwe ego nwatakịrị anyị na-ekwu onye kwe ndelele ego ana m unu na-ekwu na anụmanụ
na-eshi ntị anụmanụ akpọrọ awụ na-eshi ntị wee jụkwa nnu ọzọ wee sị onwere na anụ akpọrọ okwu ọzọ osisi enwere ike ịtụ agbọ enwere na ike ịtụ osisi kọ na-abụbụ owu nwata nwere ike ịzọ okenye nwere ike ịzọ nwata na nnukwu ibe na-ekwu n'egwu abịa ngarala egwu anama ka nna akọwala ụlọ obodo mụtani nwa kala aka obodo mụtani nwa kala aka ọsị na ọ dị ka ọ na-adị obodo mụta kolot onye ọbụla na-ene ibi ya anya n'anya iwuru ibe mbụ eri ogiliga si nwa nwa m bush ka Yusuf ebe si wee gaba n'iru bush igbe agwụnyela oke ntasi bush mma egwu dịbe ọnyụ bush echeta obi esie ike bụ ọbata ụna dị mma ọchọ mma obodo ya ndị Anaku ahịhịa nna ya ndị anyị na-aba na-adị na mma na akarịsị ibe na-emekwana nwa m bush Dr. Bush unu na nnukwu ibe na-ekwu onye mara onye eziokwu onye na-ekwu egwe onye mara onye egwe nya na emenu ishi ike gị n'azụ kadama tinyekwu uche ka mmadụ na-aga n'iru ka ọ na-enwe ndị ilo bush ana m agọlụgọba mụ na ndị ishi enogbu ogologo ndụ na-arụ isi gị ojije ga-ebune gị na ga-ebune gị dịka nna agwa m na amamihe Chukwu nyere Dr. Bush na nwatakịrị na o nyere ya oge nwa m Dr. Bush sili na ayịla Igbo ka mma o jebere ụmụlọba wee jenutala ogelimalụ obi ịdị ya nwee ogelimalụ obi ịdị ya nwee Chidimma eze nwanyị Chidimma Dr. Bush ugo nwanyị mma egwu abịa ugogbe mma gbara bịa dule gị nwekwozi emene nzukọ ugo mma gbara n'ala anyị na-eti ya ugogbe Dr. Bush ji abụ ụzọ onye mụrụ ọba na ego na mama anyị ezigbo nwa mmadụ abịa n'ụmụlọba eze nwanyị merisi ntị ya kayili mmụọ na merisi ntị ya ndị ọ bụ na na-akpọ merisi ntị ya ọ na-enwe ezigbo omume ọ bụrụ eziokwu gobe ụmụ nwanyị eji abụ ụzọ ụmụ agbara na nna eze nwanyị mama mụ na anyị kelere gị o si mụ na ya bụrụ dị ọkpala nne ya ụbụla ekene ka nkene ndị oyi ya niile na nna kene ụmụnne ya kenekwuwe dị ọkpala ọba jidikwe ọ bụla eziokwu oge o si mee mama m ihe na-elirogwa n'ọba iwe eji gbọla ji iyi n'elu anya onye n'ọbụrụ ibe wosi mụ kene oke nwa alụsọ mele ebele ojibe nwere mọba chifu bọọlụ Emeka Chido ya onye na-ekwu oyimonodu ugo na China
Chairman Managing Director CEO Anaku Water Factory Milo Manenyan Onodu Oshudana China Kanyina CEO Managing Director Chudana China Hotel CEO Charity Foundation Oshudo Ochomo Chudana China Ivo Melerike Zokuana Ozolumo Wenye na coronavirus Mwamuona Ineme Ojimote Mok Ojieke Mok Ojune Mok Ayanyi Mayaji Ogonogo Nyenezimu Noginumu Ndagi Narizike Chudana China Mwibene Melibe Ibika Gemedi Baki Geme Webu Gozie Menezu Wamamba Odenti Mamona Anyekwana Mawundi Anaku Umunnamu Onosoligwe Buhwani Igbe Yezibo mmadụ oyimu Kika na-akpọ Chief Nweke Samuel Chukwu Wenye ka na-etu Agabadi Celebrity Agent Agabi Dumọkwu Ugbo Nwama onye Anaku Ibi melerikekwu eziokwu wa na-akwụrụ ụmụnne m Agabi ilu nna-ekwu ezigbo mmadụ na-adịrị ịbụwa n'ime obodo Agabadi Celebrity Agent na anyị kelele ekwukwe nye jele mba enwe n'ilo ma egwu jele mba ga-enwe ilo n'elu ụwa egwu akpọba Chief Obinna Emmanuel Obi Aba Obinna Home Appliances Onelebe eji edozi ụlọ ịwụsị ya ụlọ chọba oyim Obinna Obinna nwa karasha ka nna akpọ Sugbe ka ọ na-achụo onye ka nji wegwa egwu nwere uwe nzuwo n'obu nke ewe ewu alụsị odezi Igbo n'ime ọ nọ n'ime Ọnịsha o nwere isi ọnọdụ na Nsugbe alụsị ya ụlọ onye na-edozi ụlọ dị ama mma ezigbo mmadụ bịa were ekene Obinna Home Appliances nke ka anyị na-agwara ụgwọ egwu jeli Nsugbe ewe na-amara agwa n'ilu egwu akpọ ntebe Amechita God dịka nna akpọrọ onye ka a na-etu Amikiti oke alụsị n'onwe ibe na-emeli ibe nwee gozi emene Nsugbe worogbabịa akwụkwụ ka ị na-azụ ibe niile nwaanyị na-eyi na-arụ ị na-azụkwu ya ma nke nwoke na-eyi na-arụ oge oyibo bụ unisex Nsugbe ka ọ na-achụọ ngalale agwọ bụ na ị na-eyi na-arụ ka nwaanyị dị mma ọ bụ oyimu Amechi ọgbọ onye na-eme ya Ayaka mụ na alụkwarụ ya wee egwu akpọ ntebe Igbo bata obi ya ọbata obi ya onye ọma anyị igwe ụmụ akwụkwọ na Nsugbe niile onye na-etide yiri igwe ụmụ akwụkwọ onye si jide ego jidi mma n'elu
onye kpọrọ ego ụzọ ego ibe onye mere eziokwu ga-egwe gị egwu kpọba shi ezigbo nwanne mento ka nna akpọ ship promise odieli gịga anyị na promise odili ewe na anyị kenele gị ezoyi dakụba ezoyi ajọ nwanne nenu promise odili abịa ngele kwuo anyị na ya na smart coins oyimu smart coins egwu na-akpọ chibu smart coins chigozi ya odieli egwu na-atụrụ aba okpuru ụzọ ewe onye bụ na jisi obi ike otu aka ọjọ bụ njọ ya mezie ụda na ọ ga-adịlịlị mma anyị kenele gị oyimu smart alụgwa egwu na-aga oge onye mana onye ga-adịlị mma echi ọmụ dọkịta obuju si matụ n'ebu mụ were ekene kwalikootu eyigolu m ekene na-arụ ọba ụmụ Anaku na-asa abịa m egwu atụzi n'unu onye lụwe ụlọ bụrụ nwanne ya ewe n'elu abata masị ibe ndị kwube ana m ene ndị oyi mụ ndị nna ndị bịa asabụ were na-abịara ụlọ ya dịka nna akpọ chipchukwu ike chibike chibike mmadụ bụ eze otego nna jụ ajụjụ gị oje spenda charity foundation dogu na-enyere ndị mmadụ aka akụluwe ụlọ amala onye gbalịa eziokwu n'ụwa egwu atụzi na ụlọ rue n'ụlọ ọbụla esi like home onye lụ na ọbụ nwanne ya oke mmanwụ na-eji ọmụ ya oche spenda anyị kenele gị jisikwa ike nọ gị na-emelụ ya na oyimu shi idowu oyoyo n'uderike eze ndị ogboni gịga anyị na-agwala ụwa ojifo na-eme ọgọ na mme maketi bịadunege nwegozi emenezi ọnụ na-ekwulu ogboni na anyị esola ọmalụ ụzọ idowu esola ọmalụ ụzọ gịga anyị na-agwala ụwa onye nwere gị nwere iwe eziokwu onye tụrụ gị adagata apụwa idowu onye lụwa ụlọ bụrụ nwanne ya n'ụwa oyimi idowu eze ndị ogboni anyị kenele gị na mme maketi gị na-atụlụ ọnụ ibi mere rikezi eziokwu ha na-agwụrụ ọgwụ egwu kpọbalime oyimu ship ifechukwu agbata aka na-akpụ ụgbọ na nna gịga anyị na-akpọ frezi mbọ oyi na nna ya aka na-akpọ ụgbọ ọchọ mma obodo ya dịka ngịnị ya na-ekwu onye egwu a na-enwere ozi aka na-akpụ ụgbọ na nna nwekwozie mmene nsogbe egwu ka eji enwe obi ọcha onye na-akpụ n'ọchụ udo na alụ olu na anyị
mmanwụ na-apụ anyị gwanwu nwanne mmadụ abụrụ ndị a na-akụ erikekwanụ egwu na-akpọ ike chifu si ka yude erike anyị gwanwu na mmanwụ ndị a na-akụ emekekwanụ ịnọzikwa na Nollywood unu na-eme nke hụrụ n'anya o jeli bili na Nollywood ka ikwu ehu na-afụgo eweruke ndị na-eme fim ụmụnne m hypertension na-ekwuwe ndị mmadụ ọ na ndị na-eti egwu n'elu ọ bụzi Nollywood si ka yo na lili nne m ndị a na-akụ erike na ezigbo nwanne Sky nwoke na-enwe obi ọcha nwoke dị n'ụdị ma nwoke belibie n'elu egwu ka na-akwanyete n'ụlọ ụmụnna onye bụ n'ibi okwu ibi na-alụ ka nna egwu akpọlitebe nwoke chief dọkịta chief dọkịta nna akpọlite ọ bụ chief dọkịta onye kpuchi oji ogbomogo na ada asaba bịa ewe nwadibịa alụzi oji mgbọrọgwụ n'aka bịa ụwa ngwere niile mapụ amapụ amarazi nke abọ na-alụta mekaniki ekwerozi anyị mali ndị bụ ndị ala mana dibịa na-aga ibi ya kelele ọ na-eme ga eme ị na-achọ ka ị gara were ọsọ wele ije jebe asa ya dị ka ị ga-achọga chiwu dọkịta onye ebuchi nwa m oji ọgwụ eme oji mgbọrọgwụ n'aka bịa ọ bụ gozi ya mgbọrọgwụ na aja agụ na nna oge ka anyị na-ekwe ekene kelele egwu na ma Odesuligbo mmanwụ ahịda anyị gbanwu na mmanwụ ndị a na-akụ erikekwanụ wegosime a na-akụ wela ada ụmụ Anaku na-atụzi n'egwu n'oshigwe adanụ ndị na-abịara unu ka m na-akpọ ite ibe anyị gbanwu na mmanwụ ndị a ya dịka m na-ekwu ma ekwe ya ewu nwanụ ọhịa daba n'ụlọ onye lu ụlọ bụ nwanne ya n'ụwa ịba na-ebulu ndị a na-akụ ọdekara bịa nwa ana m ajụ eso yi mụchi ife ebuka 21 ịba na-ebulu ndị a na-akụ ebuka viteji ka m na-akpọ oyime ebuka viteji ndị ka anyị na-agwala ụwa ewu ome ibezili ike 21 nwanyị Anaku egwu na-agbago ka ndị ezuwe ike na egwu tọlụtọ na-eturo na abụọ agbago m na onye lu Krismas ọbụlụ nwanne ya ngelele bụ aha na ma eziokwu ọmụmụ ọmụmụ ekene emewu ndị a na-akụ odogwu ijeji oyimụ gị ka anyị na-akpọ 21 oyimụ melụ ọgọ gaa n'iru ojide ga-ebu n'egi mụ na ga-ebu n'egi nne m agwa ya na ezi oyimụ chief uche kotesi poko uche kotesi poko onye luwe n'ọbụlụ nwanne ya nọbụlesi like home ụmụ Anaku ike ekwe n'ibeba na-eme mbaba ọ ga-egwu onye yala ibi ya yekwube egwu ọkwa na Anaku bụ odogwu ahịa ọ na-esi onwelibo uche kotesi poko nke ka anyị na-akpọ agbalaka mmanwụ na-apụ egwu na-akpọ ichekwa igwe ọmụmụ nwanụ na Anaku igwe ọmụmụ na-eme Nwachukwu na-eme aka ka mmadụ na-enyeli mmadụ enyeli igwe ọmụmụ ngelele egwu egwu na-akpọgo ndị a na-akụ erike nne m mama m nne m ibe na-emela nnọkọ ọkwa ibe unu nọzikwu ya nke enwe na bushu bụ odogwu eziokwu na-adịrị Igbo na bushu wee mekekwanụ ihe
nsọ egwu apụwa gburugburu kalịchara ihe onye ọbụ na-ewe n'iwe ka ilue n'ezi ọgụ adịrị acha ka ije ekene chi promota ndị egwu n'ụwa niile onye ewezina iwe ndị na-eme ka egwu na-aga n'ihu ndị na-atụsa egwu ka ozi ọma ya dịka iji ezi ọgụ obuchi Simon ya nna n'ezi ọgụ ezeomogo n'ide mmiri egwu ọkụ na-enye yawanụ n'ide mmiri anyị o jiri isi eme ọkụ o ji ego eme ọkụ o jiri isi eme ọkụ aja batrị ka ọ na-azụ ọ na-eme impọtụ batrị ọ na-emekwa esipọtụ igwe nyela ọkụ wanụ n'ide mmiri anyị ọmọkanume n'ezi ọgụ onye kanume ọ na-emekwu nke abụ n'anya orobu koto mkpụrụ Naija steeti inwere isi ọnọdụ ma bụkwa gị onye n'ime Disemba onye na-eme ọgọgọgọ na-eru egwu ọbagodogwu na-eme ibesili ike gụwa abịa chikwu chimobi ejimọfọ Joshua Monica nna akpọ Joshua Moni chukwu gozie unu njọ mamụọ ọnya na-akpọ ekwenye na-akpara ọja masha egwu na-ekene odogwu eji bọọlụ wee mali Peter Shabe Abi the football boy ya ewe egwu na ka onye jele bụrụ nke ibi ya na-eli oyima abi na arụgwa abi na nnakọ alụsị nwere obi egwu abi anyị na-aga n'ili mmadụ ga-eji eje obodo anọ ewe oke osi na ndị Anaku odogwu na-eli anyị keneli obodo kwa ndị anyị na-agbalị mbọ ojije na-egbu ụna na-egbu nyebodogwu anyị na-eti n'egwu nwa m Dr. Bush ọ sị m kene ndị kụlọb ya socha kụlọb nke Naịjirịa na Bush bụ odogwu ibe omela maka ka a na-eliri ọnwa wee socha kụlọb nke Naịjirịa niile ibe ọbụla ị na-eme n'elu elozọgo na socha kụlọb ka a na-eliri ọnwa wee ọkasị ibi ya mma kụlọb kụlọb odenigbo ode n'oyibo odenigbo ode n'olu o si m kenekwu echi ike bọwa bịa yiri m nna chi ndị Anaku odogwu anyị keneli obodo ya bụkwa unu gaa n'iru ideji mba ike bọwa ile aja na azụ ahụ na ndị Anaku onye na-anụrụ abị ya eweniwo na anyị bụrụ ibu ụba kenekwa oyimu muziki promota ndị nwadibịa alụzi na nna egwe dike wanụ n'ọbụ ụlọ nwadibịa ome nke abụrụ n'anya muzik promota prọfet ndị egwu na onye na-agwa mana ndụ ka ị nwere isi ọnụ nwadibịa ị na-agbọzikwa abalị ọra ngalele egwu na-egwu na-ekele kelele m sevu ndị nwadibịa ọka alụzi nke nwere isi ọnọdụ n'ipite dum obere nwa adagara onye nwadibịa ya mgbe sevu ndị mma m na-egwu ndị eji malụ obodo na-emerụ sevu ndị ugwu na-abịa mina na kogbe sevu ndị nwa m na-egwu kedu oyi makidi ama oge onye Anaku
ọbala dibịa erike na Anaku nwere ọtụtụ ibe Anaku ọdụ ọdụo akịda ọ na-amara oge nwa dibịa na nne ya ụmụleri ka ị nwere isi ọnụ gịnị ọ na-amara olu ụmụ akịdị lili nne m kịdị kobe kobe akịdị nke kasịta ejigiri edi gị na-ekwe ekele ịbọm lili nne m nwa dibịa ga alụzi akịdị bịadune gị nwegwu ozi emene nsogbe na chi mmadụ ka eji eje obodo ana ndị ịlụzola ababa ewe n'iwo na anyị bụrụ ibu bụba ibọma na-agụrọ na-agụ ilisi maazị a na-agụrụ agụ eziokwu ibọma na-agụrụ Dr. Bush na nna obere nwa na-eme ibe siri ike ojije eke bụ na gị bụ na gị bụ na gị ewu gị na nwanne gị oji udo na shaino shoigbo Oshi udo onye a na-akpọ bekee bịa na mmanwụ egwu kelele gị